Pọl tetara ụra n'ahụike etu mmadụ ọbụla si eteta ụra, mana tupu mgbede a na-ada Pọl abụrụ na onye nwụrụ anwụ. Pọl si n'otu steeti dị n'ọwụwa anyanwụ wee bịa Legọs. Ọ bịara ka ọ gbaa mbọ, naanị ya so wee bịa, enweghị nwanne ma ọ bụ enyi ya na ya soro bịa, naanị ya bi. Ọ chọrọ n'ụlọ biri naanị ya na ndị agbata obi ebirisia. Ahịa ka ọ na-akwagharị na wheelbarrow. Ihe ọ na-eresi bụ ihe eji adị ọcha dịka detergent, ncha eji asa ahụ, toothpaste, air fresher, agwụgwọ tigbo ndị ọzọ gasị. Pọl etetara ụra n'ụtụtụ ahụ na-akwadozi ka ọ gaa ahịa. Ihe ọzọ nụrụ bụ gbim. Ndị agbata obi na-ege ntị ka mara ebe ihe a dara. Ọ bụrụ na ọ n'ime ụlọ Pọl ka ọ dara, Pọl ewere na-ebe akwa na-emetụ na mkpụrụ obi. Akwa ọ na-ebe gosiri na ọ chọrọ ka e nyere ya aka. Ndị agbata obi ewere gbara wee jeme na rum ya ka ha mara na ihe mere Pọl. Ka ha mepere ụzọ, ha ewere hụ ihe mere dị ji ebe nwee. Ha hụ ebe Pọl tọbiri n'ala na-ebe akwa. Ihe mgbu ekweghị ya megharịa ahụ. Isi ya anaghị emegharị ahụ, ahụ ya anaghị emegharị ahụ. Naanị akwa ahụ ọ na-ebe ihe mgbu karịrị. Ele ya anya n'azụ isi ebe azụ isi ya mere mgbawa. Ndị agbata obi na-ajụ ya, nna gịnị mere? Ọ sị na ọba ahụ ka ya sachara na-apụtazi na rum ya, na ya chefuru cheno ya ebe ya na-ahụ ahụ ya gazi ka ya ga were ya ihe wee mechara ya. Obere ụfụfụ dị n'ala ewere mechara ihe ụkwụ ya wee were azụ wee daa wee kọọ isi ya na WC. Azụ isi ya were gbawa, akpịrị ya were gbajie. Akpịrị ya ekwezi imegharị ahụ. Ọ bụrụ na spinal cord so gbaji mmadụ amaghị. Ndị agbata obi ewe na-ajụ ya, nwere ndị enyi gị n'ebe a ma ọ bụ ụmụnne gị n'ebe a? Ọ sị mba na ọ bụ otu onye bụ onye n'ebe a, na otu onye ahụ bụ onye obodo ha mana o bichaghị nda. Ọ gwaghị ihe o ji wee ebu ya n'ekwentị ya, ha ewere kpọnwụ onye ahụ. Ndị agbata obi ewe nọnyere ya wee ruo mgbe nwoke ahụ ji wee bịa. Ewee gbagharịwa wee chọwa kemist. Kemist ewere bịa wee mesie ya ọnya wee tinyezire ya drip. Mana kama ahụ Pọl ga-adị mma kama ọ na-akawanye njọ na-aga n'ihu. Ọ bụzi mgbe ahụ ka e buziri ya wee gawa nke bụ ụlọ ọgwụ. Awa ole na ole ha ji wee gawa ụlọ ọgwụ akpọma n'ekwentị wee sị na Pọl alaana. Na Pọl aghọọ na onye nwụrụ anwụ. Ahụ ewee juo onye ọbụla oyi. Oru n'anyasị ndị neba ahụ ezi Pọl, maka na ọ na-abụ n'anyasị ọbụla Pọl bata ọrụ ọ na-ekugharịsị ụmụaka ha na ha na-akọrị ya na ndị neba na-akọrị, mana ahụ ezi Pọl. Ọ bụghị na Pọl mere travel nke ga-abụ emechaa ọbata, mba, aga ahụzi Pọl ọzọ. Pọl alaana. Ebe niile ada bi n'abalị ahụ. Rum Pọl enweghị onye nọ ya. Pọl anọwa. O wee bụrụ na ụwa nwere ike ịgbanwe n'otu ntabi anya. Ọ bụrụ na mmadụ gwara Pọl ọ gaghị anọrụ mgbede n'abalị ahụ, Pọl ga-asị na akpọrọ ya iyi. Mana nke bụ ọnwa anaghị eyi agba. Ebe a tụrụ aka onunu gawa, onye ọbụla o ji ọ naghị aha maka na ọnwụ mere dike arụ. Gee m ntị, ala batrum slippers gị gbachasịa ọ baghị uru gị wee dị na-eyi ya aba na betrum. Ọkachasị na ọ bụrụ na ịma na betrum gị taịls ndị a na-anaghị enwe eze. Ị sachaa ahụ, ụfụfụ ọbụla nọ n'ala kwọchasịa anya, zachasịa anya. Ọ bụrụ na ọ ga-ekwe gị were maọbụ ya mmiri kwafuo na rum ebe ibi amara taịls, were maọbụ hichasịa ya. Ọ bụrụ mmanya ghafuru, were maọbụ hichasịa anya ozugbo egwu n'oge, maka ị nwere ike si na ị ga-eme ya ichefuo. Ọ bụrụzie ngịnwa ga-etinye ya ụkwụ agbajighị ya, isi agbawa. Ndị nkwara n'ọnọdụ akarịkwala. Ịra nkụkụ unene were ya gaa tụfuo ozugbo. Edenwele ya ebe ahụ. Arafa atụla gị ada na ume ngwụ. Nke ọ bụla ị ga-emenwu mee ya mgbe ahụ, ma ọkwa maka ndụ gị. Enwekwa onye ma mgbe ihe ji eme. Ntị adịkwa ya gazie.